m tim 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 ka aka elekere na-akụ, nwata bụrụ okenye, okereke aghọọ nna anyị, mgbaafọ abụrụ nne, ọ bụ ndụ ka a na-arịọ. Akpịrị kọwa ihe ọhụrụ lofee ụtara ọnụ kpụrụ ya, ndị jere nkwu egwu alọtacha. Ihe agabigara n'ụzọ ụwa nyere ọnụ nyekwa ntị, onye n'ụwa nke ya. Ndị ụwa sịrị aleghele cheta akụkọ ha taa, ha ekwere na ndụ bụ olileanya. Ka abalị esila too ogologo, chi ga-eforiri efo. Ụfọdụ ka ngaji dị n'aka mgbe ha lọrọ nke bụ ụwa, ndị ọzọ ka ụwa lechara anya gbujiri aka nke ha ji bịa abịa, tie ha epele si ha bịa palite n'isi. Ugbu a o doola anya na ehi na-enweghị ọdụdụ bụ chi ya na-achụrụ ya ntanimo. Ọ dịgide njọ, ụgbọ akpagharịa otu ụbọchị. Onye leghachi anya n'azụ, o cheta ka ya na ije si gbaa mgba. Ajọ ụwa fara ya n'ọnụ n'ụdị ụtalị o tiri ya, mana taa ọnụ ekwugharịala, ịghọọla onye ihu ọma kpọrọ. Nke a bụ ọmalịcha nchịkọta abụ ọhụrụ anyị bipụtara. Abụ ndị dị n'ime ya gụnyere Chi ewere ehihie jie, Ebube Chukwu, Nchekwube, Uwe Ezuoke, Ọnwa Chufule m, Ụwa na-atọ m ọchị, Onye ma echi, Nneọma, Anyị abịala ụwa, Mmadụ ụwa, Ejula, Ọnwụ na-arụ ụwa, Ndabere m, Ajakaja, Chika ọ dị n'aka, Ụwa, Ọdụrụkọ, Obi ụtọ m, Ihe nke ọgbọ rice, Nsọ nwaanyị m, Okooko osisi, Echiọma, Ọnkụlụ, Ụtọ nwa, Ije mụ na chi m, Odogwu nwoke ọma, Obinne, Ụdara mmecha m, Echi ga-adị mma, Chọọchị agbasaala, Chigozie, Ugo m, Ụwa bụ aja, Ọtọbịrịbịrị m, Ekeọma, Ewu, Chetụ, Usenyi, Ụwa zuru ezu, Chimaobi m, Olileanya m, Nwamba, Kamsiyo Chukwu, Ụmụnna bụ ike, N'okpuru anyanwụ, Ọkụkọ, Chizọba m, Ụwa ozuru onye, Uliakụ m, Egbe, Ụwa m, Enwe, Ohere ahụ, Ndụ mmiri, Ndụ azụ, Ogongolo, Odogwu bitas, Mbem, Ụtọ ụwa, Ọbịa, Esemokwu, Amamihe na akụnụba, Anya hụrụ ugo, Chokoleti nwa, Akpụrụka, Kpokọrọ ụwa mara mma, Nkiruka, Oyiri gị. Akwụkwọ a dị mkpa ma dịrị ụtọ ọgụgụ maka nwafọ Igbo ọbụla. Kpọtụrụ anyị maka nke gị, anyị chọkwara nkwado. Ndewonu, abụ m Nwaada Sapụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.